DJS Shine Best International. Yeah. Yeah. Onye nwe gbọkọmba bịa ife ji bi ụwa ọka ị na-eme ife ị na-eli n'ụwa ọka ị na-achọ ife ga-eli anyị n'ụwa gbaba ọsọ ebelebele n'ụtụtụ be n'abalị rịọ kendilimo ka je n'ụwa n'ọga adịla anyị mma anyị na-abana n'ụwa mgbụgbafọ na anyị na-azọ bless my hustle make I secure the bag maka onye gba bọọlụ n'ọga lachapụ oluma gozie mgbada ka mgbada wee kwọ ụgwọ maka ije nwoke ọ bụkwala ije ogwu magada apẹtapẹtẹ ọkàn mmanwụ jẹjẹ ayọ ọkà mmiri na mugbo na sugalo ọbasịa n'iga fe Jesu lika akwọ na tumbe na tubonia mgbakọta magodo ọzọ na ọzọ ya na lili Kili ka na-ekili ododo ejikwe ni ododo enyi ozuo kaisi na gbambo olisi mapọ n'onwelu ka ọ dị na nwoke pra street wee gbala aga na kwekwana Oluwa asa dị kọlu mepela anyị ụzọ akụ ozi ife nwe ka anyị na-arịọ akụbaka n'ụwa ka anyị kwute ego akụbakwu n'ụwa ka anyị kwute ego alụbalụ n'ụwa ka anyị lute ego ọfagozi mgbada ka mgbada wee kwụ ụgwọ maka egbe ekele ma mgbere gbuo ndụ n'ọtụtụ ọ dịlị nwoke mma ya dịkwalụ nwaanyị mma ise alọ onye mma na-ekwuo olisadodo milululelu zosianọ ya gbacho ịnụlụ na benledukwa ife na kine mejisiko asim na benledukwa okolelubelu wabogodo ikuku ebulu ya bulogodo ojungwangwa na nanike omongo nwanwu n'ụwa kandolibandoliba esolaga chukwu emesịa n'ọya dị mma ude n'ụbịam nino Dene poverty Fanabago Fafrokomo Makubancha Omo makonye mwe kokomba bia Olisa bulo
Ife ji bi ụwa ka anyị na-eme ife anyị na-eli n'ụwa ka anyị na-achọ ife ga-eli anyị n'ụwa gbaba ọsọ ebere ekpele n'ụtụtụ okpe n'abalị rịọ kendilimo ka ajebeje n'ụwa n'oge adịla anyị mma anyị na-abana n'ụwa mgbụgbapụ na anyị na-azọ bless my hustle make I secure the bag onye gba bọọlụ n'ọga lachapụ oluma gozie mgbada ka mgbada wee kwọkwọ maka ije nwoke abụkwala ijogbu magada apetapete ka mmanwụ jeje maka mmiri na mugo na-azụ galụ ọbasịa n'ịga feje zulika agwọ na-atụ na-atụkonya mkpakọta magodo ọzọ na ọzọ ya na lili kilikili ka na-ekili ododo ejikwa enyi ododo enyi ozuo elu anya ka I thank God no matter no be ọnụ Chukwu I comot with legacy benzo I go come with the Mercedes benzo kafa wee kwelo kafa pulo laja if you feel you be God listen make I tell you minus you they lead to I go still wake am wakwani na kokwo wakwani na pansio make a famalano no kaisi kwadono onye isi ke ponozo mana manwanye egbu na mmadụ onye obulo na n'iyi onye isi ke ponozo mana manwanye egbu na mmadụ onye obulo na n'iyi ụmụ boys unu ka m na-agwa agbabi baba mbọ chụba ego maka ijide ego apaga na adụ dị na-eme ifi na-ele ifi solo n'uwe nwere obodo ayo chukwu mmọnwụ nwegwo n'ebe ọmọ mmakọ egwu mmụọ oche mmenwilo egwu mmụọ ka anyị na-etili ife ndị bi ụwa ka na-eme uchitele m ụmụ Igbo niile uchitele m Maazị Nnamdi Kanu a na-ebucha afọ ime aka ka m jọọ ikolobịa Maazị Nnamdi Kanu gọziele m ndị mmakụ niile ozuligboligbo mmakụ n'ume ekene igwe si pleno n'ebe ọbashodogwu ezukwuo okokokoko ekene m adresị ndị eziama Chiefo Jonathan Okolio ọsọ na nwata mbọ mmakwu ekene yo nwa Ndubeze Igbameje
jebe South ka mụ jezu n'odogwu jefu chukwu ogogo ojigode mọgọ onumekene yo ikuku ọma kulu mmakụ kingdom onye ọma gode mọgọ ka m zụta odogwu nwa olugwu jide ebube Chibeze Francis ọkachie kachimonio n'Igbo onye ego ojile disuya eme ọgọ kedu maka ogbefi anatulu chukwu ịchakọbio onye nwere ya onwere ife n'ụwa anyị dọso onye ịchakọsho otu hari na ụlọ na-eche ga-eche ikwunye m n'ọkụ n'ụwa mụ ga-aṅụlikwa ụlọla ndị Igbo kwunye m n'ọkụ ebube ndị Igbo jide ebube onye ọma ife mena gị okwulọla ndị Igbo onye ọma maka onye nwe gbọgọ mba bịa ife ji bi ụwa ka anyị na-eme ife anyị na-eli n'ụwa ka anyị na-achọ ife ga-eli anyị n'ụwa gbaba ọsọ ekpere ekpele n'ụtụtụ kpe n'abalị rịọ kendilimo ka ajebede n'ụwa n'ọga adịla anyị mma anyị na-abana n'ụwa mgbụgbafụ na anyị na-azọ bless my hustle make I say God be back maka onye gba bọọlụ n'ọga alachakwa oluma gozie mgbada ka mgbada wee kwọ ụgwọ maka ije nwoke ọ bụkwala ije okwu maka na apeta peta ka mmanwụ jeje maka mmiri na mugo na-asụ galụ ọbasịa n'iga feje solito akwọ na tumbe na tukonia mpakata magodo ọzọ n'ọzọ ya na lili kilikili ka na-ekiri ododo ejikweni ododo enyi ozuo nyebaka mebogo mebe salaka onwelaja kenyemaka onwelepele kenyemaka onwelọgwụ kenyemaka onwelaja kenyemaka oyimonyebaka onye chinyere nyebebogo nyebaka mebogo mebe ifedema
onwere ọgwụ ka enyemaka onwere elele ka enyemaka onwere aja ka enyemaka onye chizere ime ọnya ga-ihe ịma nọbụ eziokwu ụfọdụ ụbanụ emere ọgọ bụ ya ịma nọbụ eziokwu ụfọdụ ụbanụ emere ọgọ bụ ọbịa blessed is the hands that give birth than the one that take it. Blessed is the hand that giveth than the one that taketh. Blessed is the hand that giveth than the one that taketh. Blessed is the hand that giveth than the one that taketh. Nyebe aka mebe ọgọ mebe salaka o nwere ibe ngakọlụnụ ibe nyemaka na-eme ka nkọlụ na akịkọ ibe salaka na-eme maka onwere ọgwụ ka enyemaka onwere ekpere ka enyemaka n'enyi mgbochi jikwuo nọ na-agba mbọ o wee na-ataba nne ya ezigbo na dịrọ be nne ya ọlụta turu m si debe sapụ mmiri wee debe o tinyela ọkụ stritilaiti na be nne ya wee naghalịba azụ n'obodo ọ na-azụ onwe ya o nwere mmadụ nabọ ndị okenye alụlụ ana pawetie na nwa kpatadego pawe binye kute mmiri goledo wee debe weta bibịa kpọlị nkụ wee gbalị isi ya bibịa welu unye wee wunye n'ime mmiri doledo wee gbalụsịa abụ ndị mmadụ ajọka omume ndị mmadụ ajọka ma mgbe ebe a na-arụ alụla na ịma n'iwe nyeriba ibe bụ na si mgbe chi ji kwuo n'aka aba mali ihe macha tiriri ọgwụ elecha tiriri ọgwụ alụcha ọlụ ya mana mmadụ ikwuche chukwu bi n'elu ekwughasị ya ma ndebe anyị gani mote ka ngwu n'oge ọ bụrụ na ịnọdụ n'ụlọ wee fụọ onwe gị ebe ịgba ọtọ nwanne m ebe efele mmụọ ifele kaba ji bịa ọ bụrụ na ịnọdụ n'ụlọ wee fụọ ebe ekiri ga-abụ nwanne m yọbachi gị stagnancy kaba ji bịa abaghasa kaba ji bịa ihe olololololo iji kwuo wee yọbachi ya Chukwu ekwekọ na ka ome Olise ekwekọ na ka ome Ibe ekwekọ na ka ome Chukwu Olise bịa zọba mmadụ Olise dododo Chukwu Olise bịa zọba mmadụ Odu wesi n'igwe wee gbanya mgbe chi ji kwuo na babe nna gị ilusie kemezala aka mgbe chi ji kwuo wee lọsọ were ije zaba be nne ya webata fueli wee debe wee gbanye mmiri wee gbaba obodo wee gbalaba mmiri ndị nne na nna wee gbalaba mmiri mana ndị alụla na ụmụ ya wee bata wee gbara mmiri eburu mmiri wee nalụ nwunye na-aba mmiri ọnyụọ ọgbaghala wede ifufe ọgbaghala wede Chukwu tinyere ibe ọgbaghara Olise tinyere ibe ọgbaghara ihe na-achọ ndụ gbuo Chukwu tinyere ibe ọgbaghara ndị na-achọ ndụ gbuo Chukwu tinyere ibe ọgbaghara mmadụ na-agbọla afọ amụọ Chukwu tinyere ibe ọgbaghara kedu ndị na-achọ akara aka gị Chukwu tinyere ibe ọgbaghara ndị na-achọ ka ewepụ ndụ gị n'ike tinyere ibe ọgbaghara Nyekata yoba ọ ga-adị very bad nnọdụ na post biko onye m pass ka mgbalị coordinate ka ala mpad Olisa bunyelu muche ka musi ebute dị mọni obodo kwelu na ọ na-eme obodo kwelu na ọ na-eme
Papa nyemako nuche kanuze pute di cash kamemene menu bani Olisa punyano muche kanuze security bagi kopodo kwale no neme Papa nyano muche kanuze doka di net kamemene menu bani Onyenye na ongo papa Zolu mutro ikandebe Kona kike chepa de muma Kike chepa samosa What's a good boy? Got to the boy naka. I don't like a one night ride through the boy naka. Fast a couple of church, but try one nana. Double mark, go name, one cabili banana. Because time is the best, and we're watching it. What's the number next to you up as a man? It's a woman in all the work, I'm never. Men no more came and leave him on Palo Colonel. Because what money can do, too much money can. I prefer the lad, I'm not about to be a millionaire. You know, Susan Ogalana, you go up in the air. Rather get rich or I try, you get the point now. Olisa punyanu muche kanuze pute di money kogodo kwale no neme kogodo kwale no neme Papa nyemako nuche kanuze pute di cash kamemene menu bani Olisa punyanu muche kanuze security bagi kogodo kwale no neme Papa punyanu muche kanuze doka di net kamemene menu bani Onyenye na ongo papa Zolu mutro ikandebe Kona kike chepa de muma Kike chepa samosa Jehovah, Baba Mark and one of them good more saver. Be with God and all say the boy get ginger. This year my last one pack a second case is not a chosa. My eyes been on you, Lord, no back in my help. Then my help, I come for naked, it was in my but that the boy I can't dim in and then what Jack to look and see us skinny knowledge. The Luguna Bamba. Hey, when you can do to put your big and I'm when you can little desire because you Kanuze pute di money kogodo kwale no neme kogodo kwale no neme Papa nyemako nuche kanuze pute di cash kamemene menu bani Olisa punyano muche kanuze security bagi kogodo kwale no neme Papa punyano muche kanuze doka di net kamemene menu bani Onyenye na ongo papa Zolu mutro ikandebe Kona kike chepa de muma Kike chepa samosa give me back up fair. You won't go for now, yeah. Tina gave a check in my day. I know what I'm like a belly. No more hunger, I swear no longer. A big says you learn American wonder. If open nature, don't let none wonder. But why they are so and I'm a male. Romeo Max, I am. Once you want to keep on. Itaka Udu Ojekara Sumodia Hey Sino welu mwa jami ve ka malu no welu mwa jabike welu mwa jabike welu mwa jabamba ka fama Sino welu mwa jami ve ka malu welu mwa jabike welu mwa jabike ka malu welu mwa jabamba ka fama Ngwa gosi mwa jami ve ka malu no welu mwa jabike ka ifona welu mwa jabike ka malu welu mwa jabamba ka fama Akwa bagosi mwa jami ve ka malu welu mwa jabike obodo funanya Aya kata so na mwa jami ve ka malu so na mwa jalu olo ka ifona Uja Wacha so na mwa jabike ka malu so na mwa jalu olo ka ifona Uja Aya kata so na mwa jami ve ka malu so na mwa jalu olo ka ifona Aro Akwa bagosi mwa jami ve ka malu welu mwa jabike ka ifona Sumodia Ngwa gosi mwa ije bulodogwu ka malu welu mwa jabike ka ifona Aro
Ana Igbo nwere mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o nwere mmụọ anyị ji eti ya o ka anyị fụ n'anya. Uja ide mmiri so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji aba mba ka anyị fụ n'anya o. Uja aja anyị ọba so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji aba mba o ka anyị fụ n'anya. Uja mmụọ na-ebe eku ụlọ so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji akpa ike ka anyị fụ n'anya. Ojinekulo so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji akpa ike o ka anyị fụ n'anya. Arọ Ogwugwu so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji eje ọgụ ka anyị fụ n'anya. Uja Udo so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji eje ọgụ ka anyị fụ n'anya. Uja Ana Igbo nwere mmụọ anyị ji eme ife o ka anyị malụ o nwere mmụọ anyị ji eme ife o ka anyị fụ n'anya. Ngwa gosi mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ gosi mmụọ anyị ji aba mba o ka anyị fụ n'anya. Uja Ogwebelisi so na mmụọ anyị ji eme ife o ka anyị malụ o so na mmụọ anyị ji akpa ike o ka anyị fụ n'anya. Uja Ụlasị so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji eje ọgụ o ka anyị fụ n'anya. Arọ Ngwa gosi mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o nwere mmụọ anyị ji eje ọgụ o ka anyị fụ n'anya. Uja Ududo Nnobi so na mmụọ anyị ji eme ife o ka anyị malụ o so na mmụọ anyị ji aba mba o ka anyị fụ n'anya. Is your boy DJ Shine Best International? Ngwa gosi mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ gosi mmụọ anyị ji akpa ike o ka anyị fụ n'anya. Blazing the steel. Sabali so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji eme ife o ka anyị fụ n'anya. Sabali Ngwa gosi mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o nwere mmụọ anyị ji akpa ike o ka anyị fụ n'anya. Uja Gosi mmụọ anyị ji eme ife o ka anyị malụ o nwere mmụọ anyị ji eme ife o ka anyị fụ n'anya. Ọma n'iko so na mmụọ anyị ji eme ife o ka anyị malụ o so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ ọma n'ike abata ebe. Uja Ngwa gosi mmụọ anyị ji eme ife o ka anyị malụ o nwere mmụọ anyị ji akpa ike o ka anyị fụ n'anya. Ihe ochie so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o nwere mmụọ anyị ji akpa ike o ka anyị fụ n'anya. Ihe ojii ọgbara ihe ojii ụlọ ihe ojii ochie. Uja o nwere mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o nwere mmụọ anyị ji akpa ike o ka anyị fụ n'anya. Ekwensu a na-akụ so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji aba mba o ka anyị fụ n'anya. Alụsị ụmụolum so na mmụọ anyị ji akpa ike o ka anyị malụ o so na mmụọ anyị ji aba mba o ka anyị fụ n'anya. Uja Arọ Oroma nkịrịsị Agụleri nwoke alụsị Sumodie Uja Arọ bi na-agụ mmụọ na-ebe mmụọ na-ekwu mmadụ na-egele egele aka na mmadụ aka na mmazi anụ akarịa deri atụokwu niile Arọ si na o nwelu ndị anyị ji eme mma ụka malụ o nwelu ndị anyị ji eme odogwu ka afọ n'anya. Si na o nwelu ndị anyị ji malụ obodo ka anyị malụ o nwelu ndị anyị ji eme mmụọ ka anyị ma n'anya. Uja Eze Obi so na ndị anyị ji eme ife ka anyị malụ o so na ndị anyị ji eme mmụọ ka anyị fọ n'anya. Eze Obi na Asaba Eze Obi so na ndị anyị ji akpa ike ka anyị malụ o so na anyị ji eme mmụọ ka anyị fụ n'anya. Ọgachiki so na ndị anyị ji bụrụ odogwu ka anyị malụ o so na ndị na-eme mmụọ ka anyị fụ n'anya. Uja
udo ọba so na ndị anyị ji eme ife ka anyị malụ o so na ndị na-eme mmụọ ka anyị fọ n'anya ọgọdọ so na ndị anyị ji bụrụ odogwu ka anyị malụ o so na ndị na-eme mmụọ ka anyị fọ n'anya uja ọgọdọ nna m ochie afọ ọba so na ndị anyị ji eme mmụọ ka anyị malụ o so na ndị na-eme mmụọ ka anyị fọ n'anya arọ si na o nwelu ndị a jiri malụ obodo ka anyị malụ o nwelu ndị na-eme mmụọ ka anyị fọ n'anya uja Sọbalị so na ndị na-eme mmụọ ka anyị malụ o so na ndị na-eme mmụọ ka anyị malụ alụsị ọkara akwa ịgbarịa sumodio ngwa gosi ibi jiri bụrụ odogwu ka anyị malụ o nwelu ibi ji eme mmụọ ka anyị fọ n'anya sumodio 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 ma mpaspanụ so na ndị na-eme mmụọ ka anyị malụ o so na ndị na-eme mmụọ ka anyị fụ n'anya ma mpasma sumodio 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 ee tọnda ee tọnda nwoke nwere ibu nwoke awele akwaba so na ndị na-eme mmụọ ka anyị malụ o so na ndị na-adị ike ka anyị fọ n'anya akwa ọbaratụle dibịa na-eme ọbara ọra o nwelu ndị na-eme mmụọ ka anyị malụ o nwelu ndị a jiri malụ obodo ka anyị fọ n'anya akaetebi iyi sumodio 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 Adam kwaso na ndị anyị ji eme mmụọ ka anyị malụ o so na ndị na-eme mmụọ ka anyị fọ n'anya uya Idegulori so na ndị na-eme mmụọ ka anyị malụ o so na ndị na-adị ike ka anyị fọ n'anya uya Ajọ echekwa ozu so na ndị na-eme mmụọ ka anyị malụ o so na ndị na-adị ike ka anyị malụ ajọ echekwozu ụmụ mgbo mana o nwelu ndị a jiri malụ obodo ka anyị malụ o nwelu ndị a jiri malụ obodo ka afọ n'anya uja oche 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 arọ ugbene so na ndị na-eme mmanwụ ka anyị malụ o so na ndị na-adị ike ka anyị fọ n'anya o jekọrọ anụ akwa ọbagosi ibi ji eme mmụọ ka anyị malụ o nwere ibi ji ama nzu ka anyị fọ n'anya uja onye malụ ugo so na ndị ji eme mmụọ ka anyị malụ o so na ndị na-eme mmụọ ka anyị fọ n'anya uja ngwa gosi ibi jiri bụrụ odogwu ka anyị malụ o nwere ibi jiri bụrụ odogwu ka anyị malụ arọ si na o nwere ibe ji eme mmụọ ka anyị malụ o nwere ibe ji abụ odogwu ka anyị malụ si na o nwere ibe ji abụ ijite ka anyị malụ o nwere ibe ji abụ ọmaba ka anyị fọ n'anya uja ngwa gosi ibi ji eme mmụọ ka anyị malụ na o nwere ibe ji abụ ike ka anyị fọ n'anya arọ sumodio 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 ikwikwii na-ebe na nkịtị abadimoji anyị analili ọsọlfa ma ọsọlfa nderi atụ egwu odi na-abụ arọbụ na agụ mmụọ na ebe sumodie eje a na-abụ isi ije iru ka anyị ji bịa ụwa ma azụ ka anyị ji n'ụwa nne nwaanyị obodo oge alụsị bịa yiri m bịario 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 nne nwaanyị obodo ọtaka agụ ọtaka agụ
ọta ka agụ bịario edu n'ịgba akwụ edue kenelu m mmụọ iji eme ife edu n'ịgba akwụ ajọ ọfịa Nnewi edo Nnewi ọkwọnkwọ Nnewi si edo ya nwere nkwọ edo wee nwere nkwọ edo bịario ajọ ọfịa bịarị na chiefolugo ududu keri o nwere mmụọ iji akpa ike ka amalụ na o nwere mmụọ iji ekpe ife ka ịfụna eje na-abịa ije anyị ekwuni ka anyị naba onye menata na anị obula ọfịa ibula ọfọghị ije n'anyanwụ maka na eje a na-abịa isi ije ịghọtago maka ife gwuru ka a na-eme ide mmiri bịanụ ụnadịa ide mmiri bịario ekulo bịario ụnadịa o jekọra egwu ndị amoosu sụgbodie ọkwa ngwalụ ndị ilo fapụa n'ụzọ ma ndị bụ udu amoosu n'ọkwụ mmụba agụ mba onye ọba alụsị egwu na ide mmiri a na-esikwa ibobo ngọ ọfọchukwu nyere m n'ụwa ka m ji aga amụrọ m egwu n'aka nwoke nke m ji amụ egwu n'aka nwaanyị ọkwa na mmụọ na mmiri ka enyere m egwu na nlọ ka ebunyere m ịgba ndị amoosu wee sị ntị bụ ịgba ndị amoosu wee na-eti ịgba ndị amoosu si nsị ya o wee na-afịa n'azụ arọ o jekọra agụ mba ide mmiri alụsị egwu na ide mmiri ụnadịa sụgbodie arọ bụ na agụ na-ebe si na o nwere mmụọ iji eme ife ka anyị malụ na o nwere mmụọ iji akpa ike ka anyị fụna si na o nwere mmụọ iji eme ife ka anyị malụ o nwere mmụọ iji akpa ike ngwa gosi mmụọ iji eme ife ka anyị malụ na o nwere mmụọ iji akpa ike ka anyị fụna Olugo Danye mama pọkwa biko gba ndị obodo Danye mama pọkwa biko gbapụ onye ọbụla Olugo aye mama onye dị ndụ kene Chukwu kene ya ndụ ede adịrọkwa n'aka onye dị ndụ ife na-esiri ike nwebe aṅụrị danye ọnwa akarọkwa mma inwefepụla ọnụ wee na mmụọ eziokwu oge ewekwa chi gị iwe ọ bụla mara ife ka ọ bụrụ ya bụrụ na nna eri ego m na-eme ofufe mụ na gada eme ofufe zukwa n'ike lenife Chukwu kelu debe lenu ụwa mme ya si na ọ bụrụ okwu ọkwa Chukwu kelu nkwụ nya kele oriri kedife na akọlụ ma akọlụ ọkwa Chukwu kelu nwa ọnya kele agbọghọ kedife gasị megbuzi na nwa ịtọ n'echiche ma kwalụ bibi na na-agbọrị ya agwọ anyị bido bala mgbani elu ọfụwanye ọ na-agbala anya ọsọ ịma nwanyị anyị ejigo olili na ọṅụṅụ obi aṅụrị chọbala mgbani elu ọzọ ọkacha ya onwe ma ya
ọkanje ya onwe m ọya mami ya eme Utolili ka ilie Yeruchi ama mgbe ọ ga-akpụ akpụ wee n'ụwa bụ ade ụfọdụ tere baya tuju gbanwe ụjọ mkpụnụ ka ịnụ ụfọdụchi ama mgbe ọ ga-akpụ akpụ wee n'ụwa bụ ade ụfọdụ tere baya tuju rapụ ka gbalọri igbo palụ ama mgbe ọ ga-akpụ akpụ wee n'ụwa bụ ade ụfọdụ tere baya tuju gbanwe na makwa m ka ụwa ọzọ dị dịọkwashọ na a na-eri ibe dị makwa m ka ụwa ọzọ dị dịọkwashọ na a na-agwụ anụ dị makwa m ka ụwa ọzọ dị dịọkwashọ na a na-eti egwu dị makwa m ka ụwa ọzọ dị dịọkwashọ na a na-ebu mma dị makwa m ka ụwa ọzọ dị dịọkwashọ na a na-akwadoro ime dị makwa m ka ụwa ọzọ dị dịọkwashọ na a na-eri ego dị ka nrikwa ego n'ụwa nri ego ebe a na-eri ya eri ka ṅụkwa nkwụ n'ụwa ṅụọ nkwụ ebe a na-aṅụ ya aṅụ ka mgbakwadorime n'ụwa ebe ndị shọ na a na-agba ya agba ka mbukwa nwa n'ụwa mgbuo nwa ebe a na-egbu ya egbu ka nribe ife n'ụwa ebe ndị shọ na a na-eri ya eri ka ndakwọkụ n'ụwa ebe ndị shọ na a na-adawa ọkụ ọbụnada anwụ anwụ n'ụwa egebe m tv na-akọ ọbụnada anwụ anwụ n'ụwa egebe m aka oge na-akọ ebe ọ bụ na enwere ọnwụ ya anyị isi m enwe na aṅụle ebe ọ bụ na enwere ọnwụ isi m aṅụ na nkwụ ma ncha ebe ọ bụ na enwere ọnwụ isi m agba n'ori ngo ebe ọ bụ na enwere ọnwụ mmiri dasị na mmadụ ana ije ụwa bụ afịa ụwa bụ afịa ụwa anyị nọ n'ime ihe bụ afịa akụ eri eri ka njụa ọ na-ịmarọ n'ụwa bụ afịa ọ na-ege na bụrụ ọsọ ebele ị na-ekpe ị na-eri ife ụmụ agbọghọbịa ayọ gị ife ka inye bụ afịa judu rapụ kene nsọ nsọ menụwa n'ụwa bụ afịa eliza rapụ kene nsọ nsọ menụwa n'ụwa bụ afịa nwoke mmesapụ barụ Blaze in the steel. maka ịtọ n'echiche ma gbalụ mbibi na a na-akwọrọ ya ụgwọ anyị bido ọbala mgbe n'elu ọfụwanye ọ na-agbala ndị ọzọ ịma nwanyị anyị ejigo olili na ọnwụnwụ obi aṅụrị chọbala mgbe n'elu ọzọ ọkanje ya onwe m ọya ọkanje ya onwe m ọya ma mmiri eme Utolili ka ilie Yeruchi ama mgbe ọ ga-akpụ akpụ wee n'ụwa bụ anya ụfọdụ chere baya tuju gbanwe ụjọ mkpụnụ ka ịnụ ụfọdụchi ama mgbe ọ ga-akpụ akpụ wee n'ụwa bụ anya ụfọdụ chere baya tuju rapụ ka gbalọri igbo palụ ama mgbe ọ ga-akpụ akpụ wee n'ụwa bụ anya ụfọdụ chere baya tuju gbanwe olugo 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 gba olugo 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 ya anyị ma gbakwọkwa olugo biko gba ndị obodo olugo ya anyị ma gbakwọkwa olugo biko gbapụ onye ọbụla olugo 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 gbaje m ikolobịa olugo egwu m ikolobịa olugo kongwu jakwa n'ụzọ olugo agadi jakwa n'ụzọ olugo egwu hapụrụ egwu unu olugo onwe nwa kpọlụ nwa olugo onwe nwa kpọlụ nwa olugo ada ekwelegwu n'isi olugo ada anara egwu anị egwu ebekwụlọ dị wụba wụba ịmara gba agba ewụba wụba olugo orugo olugo orugo olugo orugo olugo orugo olugo ya ya ọbịa m na-arụ olugo ya ya ọbịago m na-arụ olugo nwoke ma ọbịa m na-arụ olugo ya ya ọbịago m na-arụ olugo orugo olugo orugo olugo
ndị mmọnwụ ife ị ga na-alụkwa be gị n'udo oke mepụta n'ọgwụ na ndị bụ ọgwụ bịa bụ ọgwụ na ị na-eme dịka tụba gị egwu o nwere onye maka osi kwado obodo gburu ndị amị unu agbakwa n'ọsọ ichoku mobeledu ị na-egwu bịa n'ụwa bịa ụkwọgwụ onye obeledu ị na-egwu bịa n'ụwa bịa orugo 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 rọbụ ịba mba ọgụ bịa bịa gbakwa n'ọzọ asị rapụ ife talụ n'abalị na-egbakwa anya ọtago n'efu anya anyị na ife niile mana gị na-ego gị anya fụrụ dị ya azụ egbe belugo belu nke bele ebe anyị si n'ozugbo bere na-agba nnọọ dị n'ezie ebela fọrọ si dị ndị afụchụla anyị ma achọbaga anyị onye a na-egbu igwe n'elu ya na-akpọzi akpọ onye akọla anya ọnụ ọnụ ihe togogogogo aka anyị kụrụ n'ụlọ aka ha nụrụ ya n'afịa mmiri agago n'ite elele ọkụ udene bịara iri ozu udene abụrụgo ozu isi n'okpu ada atọ gị ụtọ ọya ga-atọkwa gị ụtọ nwatakịrị ịtalụ na ba nke nkechi ịtalụ na bed gbado igbo kaina kaina onye nche ejiri ọkwa egbe nwoke m pụọ n'ụzọ onye je ga-abatago chinedu ụzọ n'udo ada na-eche ndụ na-adasi anyị ibubu m ikolobịa ibubu m ikolobịa chinedu olugo agbasa olugo managing director Lekki Trans Group of Companies This boy is your boy DJ S Shine Best International. orugo wena mezi obinna jelego wanulu jelego n'olue jelego n'olue Ali Bugatti Motors Ali Money Nation International orugo orugo Chichigozi Okafọ Akwamia na Nnewi ego dada na Nnewi ego dada na Nnewi Chibu Nnemeka Onyealụsị eziokwu nna gị Emeka lụrụ nna bụ Ndonichi ị na-enye Ndonichi Mayor Crystal Friendship Club nna bụ Ndonye ego orugo orugo edibanye okoye anyị siva na Hong Kong igirigi n'obeledu anyị siva n'orugo give President General Destiny Entertainment Igbo co-founder Double Cup Real Estate orugo anyị siva n'orugo William Usoma Mbari Kata we na Patozuora Patozuola Nata n'ọlụ million ụmụ na njaba Chief Executive Officer Landmark Better Diri Chief Executive Officer Jomac Limited na Hong Kong orugo Patozuola orugo Ichoku Kenezigbo Idea Anthony Chukwudolue ọkụ na-enye ife na nnọkwa ọkụ n'olue ọkụ n'olue ọkụ n'olue kenelu n'onye ego Akwamia na nnọkwa ihe ndị wine oke mmanya oke mmemme oyinizikelu n'obi izi Congo na China alụbalezama n'osumo izi n'olue ezi nwode n'aka okereke abamara onye hoselu wanụ na marụa orugo benamani ọ dị n'aka Chukwu onye ọ dị n'aka bụ Chukwu ịbụ CEO Great and Automobile ịbụ CEO Gresala Printing Press olugo James Wasu olugo gba olugo aye
aye mama oh. Is your boy, DJ S Shine Best International. Onye dị ndụ kene Chukwu kene ya ndụ anyị ga-adọrọkwa anyị n'aka. Onye dị ndụ ife na-esili ike nwebe aṅụrị denye ọnwa karọkwa mma. Inwefe bụla ọnụ wee na mma eziokwu oge ewekwa chi gị iwe. Ọ bụla mara ife ka ọ bụrụ ya bụrụ na nna eri ego m. Na-eme ofufe mụ na gada eme ofufe zụkwa n'ike. N'enife Chukwu kele debe n'elu ụwa mme ya si n'ọbụrụ ọkwa Chukwu kele nkwụ nya kele oriri kedu ife na akọlụ ma akọlụ. Ọkwa Chukwu kele nwa ọnya kele agbọghọ kedu ife gasị mebuzi na nwa. Ịtọ n'echiche ma kwalụ bibi na a na-agwọrị ya agwọ. Anyị bibi ọbala mgbani enu ọfụwanye ọ na-agbala anya ọzọ. Ịma nwanyị anyị ejigo olili na ọṅụṅụ obi aṅụrị chọbala mgbani enu ọzọ. Ọkanche ya onwe m ọya ọkanche ya onwe m ọya ma mbi ya eme Udolili ka anyị ga-eruchi ama mbọ ọ ga-abụ abụ wee n'ụwa bụ abịa ụfọdụ chere gbaya tuju ọ wee bụda mkpụ n'ụka ịnwa ụfọdụchi ama mbọ ọ ga-abụ abụ wee n'ụwa bụ abịa ụfọdụ chere gbaya tuju amalori Igbo gbala ogbe ama mbọ ọ ga-abụ abụ wee n'ụwa bụ abịa ụfọdụ chere gbaya tuju ọ wee na ego na n'ụwa na ọ ga-abụrụ onye lileli. Ijile ego ị ga-abụ onye mkpụrụ. Ijile ego mere uwe ka okpuro besi na nwa ajọ fue. Ọ bụrụ na ijile ego ị ga-abụ onye mkpugheri. Ọkwa iji ego ka m ji wee manụ onye ji ego bụ ọga. Ụmụlụ odogwu nwa gbara okwu dịli onye ego okwu dịli bụ onye mmanụ. Ọ fụrụ nwa dị mma wee gwaba ya okwu. Asa wee si ya ijolu njọ ibedu mbe iwuro my type o njọ juru garuo okwu dịrị elekọta ya anya were ụgwọ ya o kama nga gba mmiri ma mejiri ego kama mbụrụ Ọbasanjọ ma bụrụkwa ike kama mbụrụ Osubanjọ ma bụrụkwa ike ka mụ bụrụ Tinubu ma bụrụkwa ike ka mụ jọ njeji aka ọnụ ma bụrụkwa ike onye mụ ego bụkwa mma nwoke ego bụkwa mma nwoke ego bụkwa mma nwoke ego bụkwa mma nwoke ọsọkwa gị dịka mọnki o ego bụkwa mma nwoke ọsọkwa gị nwe okwu anya o ego bụkwa mma nwoke ịdịgo dịka gị akwụkwọ o ego bụkwa mma nwoke onye mụ na-anụkwa ife nna-ekwu o ego bụkwa mma nwoke ye oyo mi ibe gị na-achụ ego ị na-agagharị na-ebugharị akpa obi o ibuchasi ya yuli single ka very dark man chiriza mụ n'aka oyo mụ ka mụ gwa gị okwu ọnwụrụ by fine boy ọnwụrụ by akpa obi o ga-eje nweta ego ị na-anụkwa maka Beauty and the Beast ọ bụrụ ọkwa na Romeo and Juliet kama ngagba mmiri ma mejiri ego kama mbụrụ Ọbasanjọ ma bụrụkwa ike kama mbụrụ Osubanjọ ma bụrụkwa ike ka mụ bụrụ Tinubu ma bụrụkwa ike ka mụ jọ njeji aka ọnụ o ma bụrụkwa ike onye mụ ego
ego bụkwa mma nwoke ego bụkwa mma nwoke ego bụkwa mma nwoke ego bụkwa mma nwoke ọsọkwa gị dịka mmọnfio ego bụkwa mma nwoke ọsọkwa gị nwe okwu anya ego bụkwa mma nwoke idigo dịka gị akpụkpọ ego bụkwa mma nwoke oyọmị na anụkwa ife nnekwu ego bụkwa mma nwoke igo na-ejele ego na n'ụwa na ọ ga-abụrụ onye lileli ijile ego ị ga-abụ onye mkpughe ejile ego merụ nwoke okpughe besi na nwa njọkwe ọ bụrụ na ijile ego ị ga-abụ onye mkpugheri ọkwa iji ego ka m nyuwe mmanụ onye ji ego bụ ọga Oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ ife odumadalụ bụ oluchikelu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ ife odumadalụ bụ oluchikelu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ Igbo ife ndalụ bụ oluchikelu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ ife ndalụ bụ oluchimu ife ndalụ bụ oluchimu ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa memanya ife ndalụ bụ oluchimu ife ndalụ bụ oluchimu ife ndalụ bụ oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ nke ọ bụ na onye na-eme onye nwanye ajisi ike n'ime ya maka ife ọ bụ na Chukwu kele onye ọ bụ ife anwa ka onye ga-alụ n'elu ụwa ụbọchị Chukwu kele onye ka o kele ife ọ ga-abụ onye ma ibulu chi gị ụzọ dị n'ụwa ịgbagbu onwe gị n'ọsọ maka mbọsị o kele nwoke ka o kele ife ọ ga-abụ ụbọchị Chukwu kele nwaanyị ya ogo kele ife ọ ga-abụ n'egwu ma ndị kapịnta na-alụ ndị mekaniki na-alụ ndị egwu na-eti ndị ọkada fa na-agba ndị drivers fa na-anya moto fa ndị nkụzi na-akụzi nkụzi ndị afịa na-afa na-azụ n'elu ụwa mana ife ka mba bụ ịnọkwa n'akala kai ịnọkwa n'akala chi gị ife chidele onye nya ka onye ga-eme ife mbịala oge oluchimu mmadụ eji na ụwa akpamọnụ nke ọ bụ na onye na-eme na mbọsị ngozi ya na-abịa onye kapịnta ụbọchị ngozi gị na-abịa gị bụ onye ọkada ụbọchị ngozi gị na-abịa ndị onye na-azụ afịa na mbọsị ngozi gị na-abịa gị onye na-eti egwu mbọsị ngozi nke gị na-abịa onye na-akụzi nkụzi mbọsị ngozi gị na-abịa ọrụ ekele eke ka ọ bụ ụmụ Igbo gezie na ụmụ ntị na o nwere ife chọrọ ikwu n'ahụ unu fu misteki ụfọdụ ndị na-eme impatient enwero ndidi ajọka ya ka ụfọdụ ji gbaba ọsọ wee gbagha alụchi ikele ụfa n'ọlụ a onye kapịnta na-alụ ọrụ ya ụbọchị ngozi ya weluo Chukwu wee bulu ngozi bịa na chọpụ ya ọ bụrụ na onye kapịnta nọrapụgo kapịnta wee jebe ịlụ injinia ngozi ndị kapịnta nwa wee gafere onye nwa mesie na onye nkụzi ụbọchị ndị ngozi nkụzi lulu Chukwu wee bulu ngozi bịa ebe ọ na-akụzi nkụzi ọ bụrụ na nwa amadi nwa arapụgo nkụzi jee bulu ọkada agbaba ngozi ndị nkụzi wee gaa
egwu o nwere ndidi n'ime ya ụbọchị ngozi ndị egwu wee lue Chukwu wee bulu ngozi gozi ndị na-eti egwu ọ bụrụ na onye na-eti egwu onye nwa nọ na-asụzi afịa ngozi ndị na-eti egwu wee gafele onye nwa ụbọchị ndị draiva wee lukwa enuo Chukwu wee bulu ngozi ka agọzie ndị draivas tupu olute ebe oyi mụ na-anya moto ọ bụrụ na onye draiva na ọ lapụgo ọrụ ya jebezi ịlụ mekaniki ngozi ahụ agafela onye nwa mana ịrapụ akala aka gị aka na ka ị na-akpa ịrapụ akala aka gị aka na ka ị na-akpa o ịbụrụ jack of all trade master of none ịbụrụzie jack of all trade master of none Ivendalo bọọlụchi m mmadụ eji na ụwa kọmọnụ Ivendalo bọọlụchi m mmadụ eji na ụwa kọmọnụ Igbo na Ivendalo bọọlụchi m mmadụ eji na ụwa kọmọnụ Ivendalo bọọlụchi m mmadụ eji na ụwa kọmọnụ Igbo ka onye ọbụla onye na-eme onye anwanya jisi ike n'ime ya Ivendalo bọọlụchi m mmadụ eji na ụwa kọmọnụ Ọ bụla nja ka chi gị kelu gị ezigbo ọyị m jisi ike n'ime ya Ivendalo bọọlụchi m mmadụ eji na ụwa Ọ bụla ọrụ ugbo ka chi gị kelu gị nwanne m gị jisi ike n'ime ya Chikele odu mana onye lodu ma egwuo egwu anwa ka mụ ga-etigide ọ dị mma ọ dị njọ n'ụwa egwu nwa ka mụ ga-etibezi anya bụ akala aka mụ na obi mụ na-enwe aṅụrị mmụọ mụ na-enwe aṅụrị n'egwu a na-agụ egwu Igbo na obi mụ na-egoli ya na mmụọ mụ na-egoli ya n'egwu ijeta akala aka gị obi gị ga na-egoli mmụọ gị ga na-egoli n'ime ife odu mmadụ bụ ọlụchi kele mmadụ eji na ụwa kọmọnụ Is your boy DJ S Shine Best International. Blazing the steel. Bring the heat. Ọchịcha dịrọ mma ndidi ka eji ebi enu ịnọdụ n'akara aka gị ọ dị njọ ọ dị mma kpochiri n'ime ya ọ dị njọ ọ dị mma kpochiri n'ime ya obere oge na ọ ga dị mma okwu nna m gwalụ mgbuo gbuo ya bụ na ka ọ bụ na ị ga-eme kwa mbọ ka ọ bụrụ akara aka gị ọ bụrụ na a na-akara aka gị ote ka o ji dị njọ obere oge na ọ ga-adị mma mana ọ bụrụ na ọ bụla akara aka gị ka m gwa gị eziokwu aka na gị na-agba ya bụ ka ọ bụ na onye na-eme onye anwachọba akara aka ya ịnọdụ n'akara aka gị iji ụwa na-aga selibe selibe ayimuo ịnọrọ ana n'akara aka gị ọrụ anwa na ọ na-aga selibe selibe ezi ayimu ịnọrọ ana n'akara aka gị mana nchebe ego ga-abịa lelee ezi nwanne m ịnọrọ ana n'akara aka gị ọrụ anwa na ọ ga-akwụ ụgwọ ụfọdụ na-atụ ọnụ tata ga-ebulu otu ite edebe ịtụ ọrụ abụla akara aka gị ezi ayimu ịtụ ọrụ ọbụla akara aka gị o nwere ifidi okite eme maka ọchukwu na-agọzi onye na-enye amala bụ chukwu na ya bụ ife na-akọwara ụlọ agbagago mbọ na ọ bụ ego nri ụmụ Igbo ọgaranya na-esi na chukwu onye chukwu kele ọgaranya ife ọ bụ na ọ na-eme ife anwa na ọ ga-agazi lele ife odu mmadụ bụ ọlụchi kele mmadụ eji n'ọwa kọmọnụ onye ọ bụ na-ajisie ike nke onye na-eme ya jisie ike n'ime ya nke ọ bụ na ị na-eme ka ịgbado anya n'ime ya maka ote ka o ji dị njọ obere oge na ọ ga-amakarịsị nọdụ n'akala aka gị na ya na-ego onye akala ka onye ya na-ego onye oyi m kpochili n'akala aka gị na ya na-ego onye akala ka onye ya na-ego onye agbaka bụ mbọ n'elu ụwa bụ so ego nri na
nya bụ ife na-akọwala ụnụ ịnọdụ n'akala aka gị oche ka o ji dị njọ emesịa ka na ọ ga-adịrịrị mma ịnọdụ n'akala aka Chukwu nyelụ gị emesịa ka na ọ ga-adị mma abụla odu ma panihe ka nke n'ezi nwanne m ọgaranya nwere obi sali sali agụnwe oji anala onye ama ama ọkịja achọla ogidi ngị bụ onye ama ama ọgaranya obi ya dị ọcha onye ama ama ogbuefi onye ama ama na ọkịja n'iso na nnekwu mmanwụ bịadị na fọwadị na-eje ntị ka ị nọ n'ime ya nyabụ akara aka gị nyaka oji akalụ gị ọfụma nyaka oji abụ ịwala anụ ibu 24 hours ibu anwa na ọ ga-apụtalịrị maka na ị nọ n'akalaka gị nyaka oji agazili gị masị na ọgwụ ka ị na-agwọ ịma na ịnọdụ n'akala aka gị ọ ga-adị ofe gị ka ọgwụ ọ bụ ọgwụ ka ị na-agwọ onye ama ama onye ama ama ọgaranya na-eme ka Chukwu tapi njọ na-ekene gị n'egwu ịlụsiala ụlọ tekolota n'ime ya ịlụsiala ụlọ tekolota adịghị ọra tụmụ ogbenye fazụlụ ike onye ọbụla nwebe aṅụlị mbidebe ọgaranya abụla ụlọ ọbụla afụfụ okwu nna m gwalụ mgbe ma ndị ọzọ ka ofe abizi n'ụlọ ndị bido ebele onye ama ama fancha na-enwesị aṅụlị onye ama ama odogwu na ọchịchị achọla ogidi tapi njọ na-ekene gị n'egwu onye ile egwu na gị ife nọbụ n'akala aka gị ụwa gị na-eme n'uju asị m ndị na-adịbe egwu na gị ife nọbụ n'akala aka gị n'ụwa gị na-eme tụọnụ ya onye ama ama onye ama ama na ọchịcha nnekwu mmanwụ ọgaranya bata ọgbọ ka ịma n'Igbo na ama onye ama ama agụ nwere anala onye ọgaranya na-emecha Chukwu apị njọ na-ege tụọnụ ya onye ama ama onye ama ama ka esi akụlụ ya aka onye si aṅụ ụkwa si aṅụ onye otu onye si emenụwo otu ọnwa ka esi ekwute onye n'elu ụwa saba ka bụlụkwodu ma jebe jee zute ikuku ego na Ọkịja ikuku ego na Tokyo ikuku ego na Japan ikuku mọni eso mọgọ bịao na mụ na gị dị na mma ọ ga na-emelụ m ọgọ n'egwu ife ịnọ n'ọgọ ọlụchighị good morning Nigeria, good evening Turkey, good afternoon Japan ya ka odogwu na-agba ikuku ego ndị Igbo odogwu oke nwa na iso n'akalịsị ya ifolu ntụpụta odu ma ga-adịrịrị mma ọganiru nke gị ga-adị n'egwu ma ikuku ego na Ọkịja mmanwụ apinjo na-ekene gị n'egwu m ikuku ego ị na-ekulu ụmụ mgbenye odogwu na-ekulu ọgaranya ọfụma ndị gbagoziri obodo oyibo nọsi ọfụma fancha na-emebesi ọfụma na nyanwa ka eji ama odogwu ikuku mọniyo nya bụ ikuku ego Ọkịja odogwu apinjo na-ekene gị ikuku ego na Ọkịja abịa na ikuku ego na-atọki mmanwụ na ezomọgụ bịa dabolo ezomọgụ bịa dabolo ọgaranya obi ya dị ọcha ikuku ego na Ọkịja ọgaranya na-eme ka Chukwu na pinjo na ikuku ego ka ndụ kene n'ogidi aja eke na ọyị mụ iroko n'ogidi iroko 3 osisi ọjị ọkụ ịma na ị na-ebulu onwe gị anara atụ ọjị akụ iroko 3
iroko n'ogidi oke nwa n'iso na mmanwụ apinjo na-ekene gị n'egwu abịa na mandela si n'iso n'ife a na-eme aka na-emebe ọgọdọ emebe ngwi ọ ga-adịle gị mma iroko nwa amama o odu ma na-ekene gị ife ịbịala obu ọlụchi gị mmadụ eji n'ụwa mega anya ukwu ngwatonu ya iroko n'ogidi enelu m iroko n'ogidi ezoghị iroko n'ogidi apinjo na-ekene iroko n'ogidi ezoghị ka ajọ nwanne iroko n'ogidi apinjo na-ekene ọdịna nwata bụrụ eze ya bụ iroko n'ogidi obodo gbongo ogidi mụrụ gbuwa egbe na nke obodo gbongo ogidi mụrụ gbuwa egbe na nke iroko n'ogidi n'ogidi na pinjo na-ekene otonu ya iroko n'ogidi ainanu ife mbịala bụ ọlụchi mụ mmadụ eji na ụwa kọmọnụ ife odumadalụ bụ ọlụchi kedu mmadụ eji na ụwa memanyụ ka ndị na-azụ afịa na-azụ ka ndị na-eti egwu na-eti n'ọnụ ụmụ Igbo ka ndị mekaniki na-alụ ka ndị kapịnta na-alụ onye abụghị ahụ masara ọkụ ọnụgọ ka nwekwe mana ọ dịgo mma Igbo odumadalụ bụ ọlụchi kedu mmadụ eji na ụwa onye agụghị amala ikwu n'ikwu agụghị amala nwanne ya emejenu oyi emonijenu agụụ bụ isi ọya mmadụ ijeri restọrantị ka o gote nri ka o lie ka o jeze ka ọkwa aka ya onye ọzọ ebulu nye ụzọ ọmanya aka na nri na-akwaghị akwọ o wee bute kata ụwa mmadụ esoli nwanne ya mma n'onu maka 50 naira n'enu ụmụ agbọghọbịa na-abọ bụ ọtọ n'ilo ha na-azọ chenji onye agụụ amala ọyị ya bụ onye agụụ chakwala ya ojenu ka ihe gbalịsa ekele ụwa chukwu bi n'igwe agụụlụ onye eze ọya agụụ bụ isi ọya onye agụụ amala ọyị ya onye agụụ amala enyi onye agụụ amala ọyị ya onye agụụ amala ọyị ya onye agụụ amala ọyị onye agụụ amala ọyị ya
na-esi mi kelibe bụ ya n'ọba agụụ n'ezie ndị nwakolobịa ebe ọ na-atụ aka ebe ọ na-ama aka na-akpa n'ọba agụụ agadi nwoke na-esi mi n'ọba agụụ nwa agbọghọbịa na-eme nkwụyali n'ọba agụụ ebe ọ na-achọ ibe bụ ogeli omijegbu agụ bụ isi ọhịa Olise kelu ụwado akọlụ onye zọnya akọlụ onye zọnya ụwa ya nwere ofu ụbọchị anyị na-eje Lagos ụbọchị isko ka anyị ji eje ma yọngụs anyị n'azụ ụgbọ ndị ọma ya nwere ofu nwakolobịa ahụ a na-akpọ ibe dịbabechu n'ezie ndị nwa agbọghọbịa ọ mụrụ nwa ọfụ alanya juru eju alanya na-ama pokopoko ịnụlụ ya ebe moto na-agba n'ezi nwatakịrị wee nyebe nsogbu ma ụlọchi nwa agbọghọbịa o were anya ụla wee pụpụtala ya wee tinye nwatakịrị n'ọnụ nwatakịrị wee ṅụbala ụla wee buli nwatakịrị o wepụ ọnụ n'ala ịnụlụ ya manya bụ ibe dị baba chukwu onye nwanyị ọ na-alala ụla onye nwatakịrị ọ na-alala ụla one anya n'ala ala dọkịta igwe ịnụlụ ya n'ibe ndị baba chukwu anya mara igo ga-eme o were ọnụ ya wee tinye ọnụ n'ala wee zọba onwe ya maka na achụ na-ebu ya ya ebe nọ na-aṅụzi ala nwanyị tete n'ike wee tiwe mkpu ịnụrụ ya dụrụ ịgbaba bureki ewee tiwe odogwu ibe o wee gbaba lele na ma mara ibe na-eme n'ọkụ n'akụ onye agụụ amala ọyị ya onye agụụ na ọmala ibe ọ na-eme ịnụrụ ya n'ezie ndị nwa okolobịa ka o leli nwa ụmụla amụ maka agụụ ka o wee leta ego ka o wee zụba ndị ọzọ nọ n'ụwa ebugo agụụ bụ isi ọya Olise ekele ụwa akọlụ onye zọ ya ojenu ka ihe bụ Olise ekele ụwa Chukwu bi n'igwe akọlụ onye zọ ya agụụ bụ isi ọya ojenu ka ihe bụ Olise ekele ụwa Chukwu bi n'igwe akọlụ onye zọ ya agụụ bụ isi ọya agụụ amala ọyị ya onye agụụ amala ọyị onye agụụ na-esu imi onye agụụ na-atụ ekele n'ụwa agụụ bụ isi ọya Nwanne agụụ ụgbọ gị nwanne na-ere dị n'ikwe na ọbụla obere ibe If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. na turn by turn by turn.
turn by turn. Make you know the truth dey buga. No one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Maka ije mụọ amụ na amamụ maka ije nwoke egbu na mmegbu maka ije ụwa mụọ amụ na amamụ maka ije nụọ maka na enu ụwa bụ tọmbatọ nụọ onye gaziri golia ọ bụrụ onye dịrị mma tata ka ọ na-adịrị echi onye gaziri enu ụwa golia maka na ibe dị mma na ọka dị n'iru ebu na mmegbu maka ije m ana m agbakwa mbọ ka nwoke ana m agbakwa mbọ ka nzọta onwe m ana m agbakwa ka nzọta oke m ana m agbakwa day and night mana ịmaligo n'ụwa bụ tọmbatọ ọ bụrụ onye dịrị tata ka ọ na-adịrị echi mana onye ọ gaziri nya golie maka na ibe dị mma ka dị n'iru echekwa mụ na anyị bụ nwanne ọkwa mụ na gị na-elikọ ọkwa mụ na gị na-abọbụ nwanne ọkwa mụ na gị bụkọla akwụkwọ ọkwa mụ na gị na-atọ ụtọ anyị etosiena n'ụwa anyị na-amaba aka egwu na mmegbu maka ije nwoke Make you know the truth dey buga. Humble yourself for no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Obi Igbo gedi m ntị aga m akọlụ n'akụkọ maka na enuwa no time is late ebe onye kwụsịrị ka chinye na-akwụsị onye ji tete n'ụwa bụrụ ụtụtụ ya aga m akọlụ n'akụkọ maka enyi na nkịta na-adị na mma ka na-abọ na-egwuri egwu inugo oluze n'ofe ụbọchị banabọ wee tụrụ ime enyi wee tụrụ ime nkịta wee tụrụ ime weta aka n'onwe na-esighị nkịta wee mụọ anya mụrụ ụmụ ịnọ omelomena bụ nkịta wee tụrụ ime ọzọ wee buzie ebe ime wee mụọ ọ bụrụ nke ugboro na abụọ omelomena bụ nkịta wetụlụ ime ọzọ wetụlụ ime nkịta wee mụzi anya ọ bụla ụmụ iri manya benyi ka dị ime nkịta binye wee jebe benyi lusi ebonye enyi ezi oyi m echebu na ịdị ime mama mụgị ugboro ụtọ mama mụgị ụmụ iri enyi ọkwa isi n'ịdị ime enyi wee kwesị alili webe onye ezi oyi m ibi na mụ bụ nkịta ibe na mụ bụ nkịta ibe mbụ na-abọ na ọ bụ enyi nwa m anaghị ama jigi nwa m gaba n'ụzọ na-abịbịa ga nwụlili nwa m niri ịmalụ na-enyi ekunye ibu na odogwu ekunye na nwa na-akala enyi nyaba mụ na amamụ maka ije mmụọ amụ na amamụ maka ije nwoke maka na nke dị n'iru ka na-abịa emere ya Unelo gọọmenti is 230 dosbin nke dị n'ebo Unelo zogoni papaina oke na ụchụcha na-ebi n'ime ya
oyi m ibe dị mma ka dị n'iru amụ na mamụọ maka ije mụọ egbu na mmegbuo maka ije Is your boy DJ S Shine Best International? Yourself, for no one knows tomorrow. If you make me money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Come by top, come by If you make me money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Now turn by turn, make you know the two day Buga. Humble yourself, for no one knows tomorrow. If you make me money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Onye ọbụla gbaba mbọ aịchụ ụbịam ọsọ ụbịam oke echiche na ụbịam ajọka onye ọbụla gbaba mbọ aịchụ ụbịam ọsọ ụbịam oke echiche na ụbịam ajọka onye ọbụla gbaba mbọ aịchụ ụbịam ọsọ ụbịam oke echiche na ụbịam ajọka onye ọbụla gbaba mbọ aịchụ ụbịam ọsọ ụbịam oke echiche na Blazing the steel. Bring the heat. Chukwuna biko wepụrụ anyị ụbịam esi akpụ ọ gazela onye onye gazela onye azụ ise afụfụ onye ụbịam nnata karịrị akarị maka na ibe na afụrụ ụbịam erika ibe dị mma na-ere n'ime afịa onye ụbịam negide ya anya ọ dịze ya ka ọ dị n'ọnụ agụ maka na ibe adị eweta nwa ya n'elu ụwa mancha ezigbo ego na-esi ofe dị mma ọkpọgo si mee okorobịa bụ onye ụbịam ya na onye agwụ bụ ofe ife ụbịam adịrọ mma ncha mana ndụmọdụ na-enye onye ọbụla n'elu ụwa onye ọbụla rụsịrị ọrụ ike gbasiri mbọ ike maka na ịrụsi ọrụ ike na-ebute ọganiru onye nọ n'nkịtị elu ụwa kara ya njọ maka na elu ụwa bụ onye ruo rie isi bụrụ ọbara agụba ji mara onye ọkpụrụ isi n'elu ụwa amụrụ onye na ego ọkpụ onye gba mbọ akpata ego ikpe dị ama nwenze ebe nna ya nọ n'ọgba okwu ọgwọgo si mee ayoba eze nwuwele chukwu kere ụwa do wepụla anya ụbịam olisa kere ụwa do wepụla anya ụbịam adịrọ mma maka ụbịam ajọka ọ na-ejide nwoke ọ dịka ọ mara ife ọ na-ejide nwanyị ọ dịka ọ mara ife chimubiko anyị aka anyị na ya ga-echekwa na dazanyo wepụla anya ụbịam anyị achọghị ụbịam
Chief Ivan Oba Abdaloy Limited Ebube Chukwuzo na Nnewi Ebube Chukwuzo
anyị si gị gaba n'iru anyị bụ ụmụ Igbo kwụrụ n'azụ nwanne m ugo gbuzue na agụlụ na abụgba enyi agụlụ si mụ kene gị nwanne m Ebube Chukwu ụzọ Ebube Chukwu ụzọ na Nnewi ụtọ ga-atọgide gọta ife dị mma ife amalụme na-adị mma kedu maka Sọnde Uche Egbusi afụ mgbe lọta na ezi oyi m ọma ndị dibi n'oliva na-akpọ gị afụ nwa igirigi Sọni ezi oyi ịma na ife dị aka ebife na-adị ebife na-adị ka ọ na-adị mmiri na mogiri na so ogiri alụ Chief Sọnde ọzọ bịalụ mmiri malụgo one of ekwulu mmiri ị nwere obi eji eme ọkọ ya ka Chukwu ji agọzi gị mmaji kwuru mmaji ị gbapụrụ mmiri ndị obodo gị ị tinyere street light agara agara n'obodo ị goro motosaịkụl ya ndị na-enweghị ifefa na-eme Chukwu dube gị nwanne m ọgaranya ngada mmiri malugo Chief Emmanuel Asikok Chairman and Managing Director Ivanyi C Exclusive Boutique Limited Eselu one of Olu ọ bụrụ isi zụrụ ọrụ ọnụ ọfụ ụmụna Udogwu Eselu one ịmara dike na azadike bụ ifo mere ya ka o ji azadike a na-ekwu na nkịtị Chief Okechi Alia Ọhamadike ọkwa ezegbo ọgụ eziribide Mbaise Chairman and Managing Director First Time Transport Company Limited Chairman and Managing Director Ọhamadike Group of Company Limited Chairman and Managing Director EBA Transport Work Great Bay na Lagos Yes, I need to go and mangore. Ogalanya ngada. Kalisia. Even in Wigwe. Akwemwebe, one of the more. Is it them be said? Oh, Amadike Semukene. Akwemwebe. Yes, Eji. Ike Chinjoko. Ikemba, one of the more. Is it them be said? Amadike Semukene. His Royal Highness Dr. S.O. Webu Wobok the second Ezebok Ezebidem Bise Amadike Semukene Kedumaka Kenneth Imo Alerimba one of Ezebok Ezebidem Bise Kanu branch Amadike Semukene His Royal Highness BCC Okeke Obindi Igbo na Victory Estate Iba Lagos Amadike Semukene Honorable Prince Martin Sigbokwe Ụmụ ọmọ Ọnịcha Mbaise Amadike Semukene Honorable Chief Doctor Madakola Mukegbu Ikemba one of Ezudo Ezribida Mbaise Amadike Semukene Honorable John Edison Wasira Ola Neighbor Edison King Food Edison worldwide Ijowa Paint dị mma Ijowa maka Edison Paint Limited Aka na alu paint dị mma n'ụwa Onye eze n'ọkwụdọ Imo State ọgaranya ngada Chief Victor Adibe Sochukwu onye ụka Owele ndị Igbo na Warri Unu mekene gị ngogoma Owele Ọkụkọ
Ochi mezeli ya kwocha Anuta ganez on the case of Walla And I call him mother, I call him. Yedo bin na chukwu nedum Ngomo Osi Investment Company Limited Ngomo Steel Pipes Limited Ngomo Communications Limited Ngomo Motors Limited Yeti Bucha Hodili Ngomo Ngomo one in Abuja is on your mama Ngomo one Yeti Busi Hodili Ibe kuli iba kude beya Kadima kodoze kogi Yeda judi tichile nyamwa Ozo nyeme Wanyi dima Ataluko wanyoma Kanyije bezenu na kweze Ande bezo yi mama wakade bube Ogara nyangada Chugwe meko bi wune Obi ekunye wana mfa kweze mwokama Nilibi no liva na bogezo yi mama Imani ichoko no nuno Manu ugwe ni anazu nafya Ifanyi wonu Yeze ukudala wonofoka Ogara nyangada ngarangandam Heze hukudala, hodogo Chief Ozo di Igbo Valentine Wanda choma nke ya na mwifeke Nolu Imo State Wovik World Limited Ogara nyangada Nke di maka lolo gi Chief and Lolo Loveto di Boso Adade ole mma nwanyoma o Chief Emmanuel Izundo Okanu me one of oketiti Unu mekene gi ngokoma Imano onye beze bo mmadụ kwubere ogbu n'isi Ngedi mega ezo yi mama Honorable producer I can't record the money no wow. Engineer Kings the show Oti ya mumuni benamish Onu meke negi mwoketegede Mudi Akane mebe kwanye The living Oliver The talented fellows band Unande kumuka nigaba nobodo yibo Kaije fuzendu mwibo jilibili Obodo Igbo Kaije Nyigabanu Obodo Igbo Kaije fuzendu mwibo jilibili Obodo Igbo Anya uchie Obodo Igbo kaino Kelechi Ogbonna Igwe wa na South Igwe wa na Malaysia Igwe wa na Brazil Oji efie mogo Oji mote mogo Oji ule mogo Unu mekenege zoyi mama Igwe wa Igwe wawa Kedima gezi nna gị Igwe wawa Chief Jespo Ogbonna Igwe wawa Onye ọma n'uhu eze na-enwe Enugu State Igwe wawa Igwe wawa Anya wuchie itili Anjebeto anyị mama Nwoke jebube Gerard Adimoha Nnukwu mmanwụ Oshodi Jantamanta Osod Ezigbo nwa afọ ihe towere n'Imo State Kedu maka lọlọ gị Queen Odozia Mrs. Joy Adimoha Ezi nwanyị mobili ya n'ụwa Osodi eme
mana aka dị egbuchi ọnwa bụ mere ọchịchị ya banye ọghọrọ ife. Kedu maka Ochukwu Michael Chiadi aka egbuchi ọnwa bagana n'ibu nnukwu mmanwụ ọgaranya nkada aka egbuchi ọnwa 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 living no live na buggy aka egbuchi ọnwa aka egbuchi ọnwa wale aka egbuchi ọnwa ịma na-emeso mma bụ dike maka na dike bụ dike. Kedu maka Ikechukwu Odigbo ịzọghị mọma ebe gị zọgo n'iso na ndị dị ọfụma ọgaranya ngada Ichọkụ nọ n'ụlọ mana ogbenye ya na-azụ n'afịa. Blazing the steel. Bring the heat. Is your boy, DJ S Shine Best International. Watching Amaloji, Nada's Enu, CEO, Jetlag Ventures Limited. This one and the beautiful man in Noah. Adani Bonina, Adani Bonina, the Biofuma, Fanny, Zabodofa, Abapam Beletinaco, and Robedaka, the Biofuma, and the Biofuma. Chibros na kucha Isolandi biofuma Mwata kwacha Isolandi biofuma Ujimote mogo Isolandi biofuma Sondo kompo Isolandi biofuma CJ Soni Isolandi biofuma Mwata kwacha Isolandi biofuma Ujule mogo Isolandi biofuma Chifu Henry Asoso Isolandi biofuma Ongo Fokita Isolandi biofuma Tenko Sonandi biofuma Isolandi biofuma Manabasi Njoku Isolandi biofuma Mbanabi Isolandi biofuma Yeba Neri Oriri Isolandi biofuma Okudiri Okoli Isolandi biofuma Menife Ofe Kulu Mmili Isolandi biofuma Yes on God Isolandi biofuma Peter Nabude Isolandi biofuma Onye Nture Isolandi biofuma Hanga Sonandi biofuma Isolandi biofuma Uche Nofo Isolandi biofuma Eneza Sonandi biofuma Isolandi biofuma Yelo Zanoko Isolandi biofuma Chigweta Kwako Isolandi biofuma Onyo Mani Chida Isolandi biofuma Imani Sobi Isolandi biofuma Imachika Isolandi biofuma Isolandi biofuma Isolandi biofuma Isolandi biofuma Awenekene Chief Tamos Okoye Ogbefi Wowo Chief Patrick Ofo Nzada Chef Ekulomele Believe in only fun The talented fellows band Anyika na bazianu Mozo se nebi de poa Ayat